daalụnụ. Ọ bụrụ na inwe nsogbu daalụnụ. Ịbịa nwee nsogbu ka ị ga-eji wee ya ama ụdị nwaanyị gị na ya bi. Inwe problem ị mara nwaanyị gị na ya bi. Mgbe ụfọdụ mbịakwuo okwu ọ dị ka gasị na na-anwe ndị na-akwanyere ị na-agwa ụmụ nwaanyị onye abịaghị okwu egwu ụmụ nwaanyị ka m na-ekwu nọọ nke bụ eziokwu bụ na ụmụ nwaanyị anyị na-alụ ịchọ ịma onye nwunye gị bụ nke ọma ma ọ bụ ịchọ ịma oke mkpa ahụ ọ dị nwunye gị ka ọ dịka na be gị. Yes, anyị mana ha dịkwa important, women are important. Mana inwe nsogbu ihe dịka na inwere nsogbu polisi akpụrụgụ mgbe ahụ ka ị ya ama na nwunye gị asụ na ọgụrụ akwụkwọ n'oko n'ihi iti mbọrịkọ ka ọ bụ na onye edenwu statement. Inwe problem polisi akpụrụgụ ma ọ nata ka akpụrụgụ ma ọ bụ amị akpụrụgụ nwunye ga-eje chọba ndị ga-eje ọmara ocheta na ya bụ nwaanyị mana gị na ya biri ha nọ n'ụlọ. Mgbe ahụ ka ọ na-abụ ihe ọbụla nwaanyị ama nwoke mere na nwaanyị ga-eme nwunye maka gị na ya bi n'ụlọ. Ndị eji ekwu okwu a bụ ndị anọ n'ọgbọ ọgwụ. Iruo n'ọgbọ ọgwụ emechiri kịta eri mgbe eji emechi ọgbọ ọgwụ a ụmụ nwaanyị niile di ha na-azụ ahịa n'ọgbọ ọgwụ. Ụmụ nwaanyị niile di ha na-azụ ahịa n'ọgbọ ọgwụ. Onwebeghị mgbe ha nọkọtara sị ka ha pụta buru play kaadị si otu a jiri ya iwe na-ewe anyị na-emechiri ebe di anyị na-azụ ahịa, ebe esi azụ ụmụ anyị, ebe esi eledo ụmụ anyị anya. Na-eri mgbe eji wee mechie ebe a sinsi esi wee mechie agụụ na-agụ anyị, ihe na-esiri anyị ike, ụmụ anyị adịghị ejezi akwụkwọ, anyị adịghị emezi ihe kwesịrị ka eme. Ndị di anyị na-atazi afụ, ndị di anyị nozi n'ọrịa, ụfọdụ nweziri BP na anyị chọrọ ka emepe elụfe afịa. O mebeghị nwaanyị pụtara protesie mgbe emechiburu ọgbọ ọgwụ a mbụ. O mere otu mkpụrụ nwaanyị pụtara na protesie. Afụbeghị m ahịa nwere nsogbu n'obodo a ụmụ nwaanyị beelụsọ ma ọ bụ ahịa nke ha ya ka ha ji wee nwee ihe a na-akpọ women affair mana adị enwe men affair. Had it been na-enwere men affair men ka ndị men affair karịa ịgbata ọsọ enyemaka n'ihe a mere n'ọgbọ ọgwụ ahụ. Ekwuchaghị m na ntị aka na-agwakwa gị ka ịghọta ihe m na-akọwara. Ọ bụrụ na ị nwee nsogbu efu na nwunye gị agha abịa ibelu nwunye na polisi ya na ị nwere nsogbu polisi nwunye gị ama mbenwu di ya mana ọ na ya dị onye na-agbata chọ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 
anọrọsịa na yard ha ka na-eme TikTok mana onwebe ebe m pụtara na social media fụ ebe ụmụ nwaanyị a na-protest against ihe a mere na Ogbo Ogwu ma ọ bụ kwuo something ka ha ji bụrụ nwaanyị ma o tikuo ndị women affair ka a bịa na di ha nwere na nsogbu na ọ na-eme ha affair o nwere onye anyị fụ onwebe ọnụbere nya ọ bụ na ifu ya na social media ikwu den ebe ọ bụ na nwaanyị bụ onye inye aka kedu ebe unu si dị enye aka ahụ ebe unu si enye aka ahụ bụ eweta ego asọlvụ problem ụmụaka eweta ego akwụ ụgwọ ụlọ eweta ego echenji nche eweta ego echenji ude eweta ego eje ụlọ ọgwụ weta ego eje kpaa nri eweta ego egoro moto eweta ego eje kpa akwa asụrụkwa na ụlọ anaghị atrai mana gịnị kpatara na ụlọ anaghị agbara ụdị ihe dị otu a mee kedu ihe ụmụ nwaanyị ahụ di ya na-azụ ahụ na Ogbo Ogwu ga-eji ga-apụta bịa tibe mkpu ka a mara ka a ga-esi wee at least arụkọta ọrụ a ka arụ ụfọdụ anụ voice unu mana ị nọ na TikTok na-eme otu a ma emechi shọpụ dị gị mana ị nọ na TikTok na-eme onwe gị otu a na-eme onwe gị otu a ma emechi shọpụ dị gị o nweghị ihe unu kwunwu ka ede ebe unu sizi enyere aka ahụ enyemaka unu la one side o ife onye ọbụla na-ekwugheri na ya and ka emechiri ime ahịa ka ụfọdụ ụmụ nwaanyị ka na-enye di ha biil ahụ a ka na-enye anyanwụ ncha anyanwụ ude ị na-agụrụ di gị ncha dị ude adịrọ nke adịrọ nke emerọ nke nwoke ahụ ma emechi shọpụ ya ugbu a ka ngị nwa bụ nwoke ga-ama maka na otu emechiri mara ụdị nwaanyị gị na na-awobi n'ụlọ ihe njibe na-ekpe gị okwu abụ na nwunye gị bịa ọsọ bụ problem tata sọbụ onye echi sọbụ ahụ nwanne echi ọgwa gị ọga ịkwa chọrọ ihe ga-arụ ọ bụrụ keke na-agba na-eweta ego n'ụlọ ahụ bikọs na ọ ga-bụ jaki ya nwoke ọ bụ jaki nwunye ya manụ bụ jaki ọ bụ jaki to woman kemgbe niile ahụ nwebeghị mgbe ụmụ nwaanyị pụtara protest ya na Ụga Junction bụrụsie plakad mana ụnụ soro ụnụ gụsịrị akwụkwọ na Nekedo na Oko ndị iti mboriko iti egwu anya ekwekwu ya pụta nwa ebe ahụ kwuo okwu maka ọfụrụ amụfi polisi egwu anya ekwekwu ya jekwuo okwu anything mana ọ sịrị ya gụrụ akwụkwọ eje kporosi ego kpofusie na Oko na Nekedo ebe o jere jee ebe ahụ je nyagasị ike bata ebe a na-akọ ya ifere ma ụmụ nwaanyị ahụ di ya na-azụ ahụ na Ogbo Ogwu ọ bụrụ na di gị na-azụ ahụ na Ogbo Ogwu ifere ma unu
onye esokwume nwunye maka na mazụ ahụ na Ogbo Ogwu onye esokwume onwe bụrụ nwaanyị ụmụ nwaanyị apụtabe protest yara ayọ maọbụ bịa yọba ayịyọ ha mere protest ha bịa dina na bebe akwa yọba ayịyọ ụmụ nwaanyị apụtabe jee na Ogbo Ogwu ahụ dina sie dinanị kpọrọ ụfọdụ ụmụ ha kpọrọ ndị nke arụ adịrọ kpọrọ ndị nke arụ dị kpọrọ ndị na-aṅụ ala ha edinana na-ebe akwa ha eji emere n'ụdị ife abụ mbụ unu emenwuo ya akpaghị aka n'ọnụ ịkọba ihe na-ama kọba ya ịna na ya adị ebe ya pọpọpọtọ gị na di gị nọ ha na ọnụ gara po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 p
ibere m ụnụ ụmụ nwaanyị a di ya na-azụ ha na-agba ọgwụ ndị ite Igbo ịkọ ndị ọgụrụ akwụkwọ buru iti ụfọdụ sịrị na ha mere medicine, ụfọdụ sịrị ha mere marketing, ụfọdụ sịrị ha mere pharmacy, ụfọdụ mere ikwu nwa okwu isu nwa oyibo onwe m atịkụlụ idenwu onwere idenwu na social media onwere eburu protest nwu nothing ị nọ na ya adị ekwugheri nwoke ya agba agba nwoke ya eche eche nwoke gba agba nwoke eche eche emechikwa shọpụ nwoke nọrọ ebe a na-ebili ego ụfọdụ na di ha anaghị ego ugboro na-abụ naghị ugboro eto obido ichi di ya warning mana ị na ego ahụ every year ị na-ekwugheri idiot ị na ego ahụ every year from January to December a na-enye gị ego ị na solve family problem mana kịta nwoke enwere little problem inye na 10,000 ụbọchị mbọrọ nwa nkwụ nyekwu ọzọ were nwa nkwụ oru nkọta ihe bere na-ajụzi ya kịta bụ ọsọ mmanya ka a na-aṅụ ọsọ mmanya ka a na-aṅụ mana na-aṅụ ya otu afọ ihe eto ihe mana solve ya problem kịta na ọgọ na ọsọ mmanya ka a na-aṅụ ifere eme nweghị ikwu unu abụghị ụnụ ụga junction je kwụsịsị ebe iwe ebebe akwa unu eji ebe akwa a na-ebusi ngwa ahịa dị gị na-ekwugheri idiot daala